Nee ka o si dị mma bụ mmekọrịta. Ngwa, gawanụ, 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 ụmụaka. Wow, oke nwa amụtabagokwe nke ya. Wow, ebube, ebube! Ị na-akụ osisi jam. Adaobi be na-anya janglover. Papa nnekwu maara anya ọfụma. Papa janglover ekputu moto. Papa, papa, ị ga-aka obu mụta ya. Papa, ị ga-aka n'obu mụta ya. Ọ na-emezi ị ga-amụta ya. Papa, ị ga-amụta ya, ị ga-amụta ya. Papa, ọ dakwa ọzọ, ọ na-emezikwa eme wee na-ada. Wewewewewewewewe, nenibe ụmụ onye nze afọ na-egwu. Woo, nekwa oke nwa ọkata, oke nwa akata. Go! Arụ papa nnekwu. Papa, ị gara apa ihe ahụ baa n'okpuru ibe. Ka ihe mee papa, ọ dara ada. Uche unu dụkwu ya, ụmụazị, ụmụ onye nze. Adanna, ke ị na-achọ pigeon kwa? Mbukwa pigeon taa, ọ dịkwa egwu. Ebe a na-akwa egbu pigeon, biko, ọ bụzikwasa akpịlị anụ. Papa, nwa ugo nwa ama ya gaba nganga o. Boys from Holland, unu abịagonu ebe a nyabazia scooter. Ọ bụrụ na Holland, bicycle ka unu na-anya, mana ndị UK na-anya gịnị? Scooter. Scooter ka ndị UK na-anya. Fe nwere bicycle way wee nwerie.